Igbo kwenu, kwenu, kwezuenu. Onye ma ngwugwu onye ukwu buru bịaba. Ọ na-eme agwa agbata obi n'eke. Ndewonu ndị ọma na-ege ntị. Aha m bụ Lolo Nnadozie. Ana m ekenekwe ndị na-esonye anyị n'ihe nke anyị na-eme ebe a. Ana m ekenekwe Maazị Nnadozie n'ihe ọmụmụ niile nke ọ na-ewetara anyị na ihe nke anyị na-eme ebe a. Asị m ya dịrị unu na mma, ya dịkwara unu na mma, dịrị ụmụ unu na mma, dịrị ezinụlọ unu na mma n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, achọrọ m iwetara unu ihe nkụzi gbasara mkparịta ụka n'asụsụ Igbo. Ihe nkụzi gbasara mkparịta ụka n'asụsụ Igbo. Ihe ọzọ m chọkwara ịkọwara gị n'ụbọchị taa bụ ka ndị mmadụ si ekenekwa onwe ha ma ha fụ n'ụzọ. Ndị Igbo ka ha si ekelekwa onwe ha ma ha fụ onwe ha n'ụzọ. Mmadụ nwere ike ịjụ gị, kedu ka ị mere? Kedu ka ị mere? Ma ọ bụkwa kee ka ị mere? How are you doing? How are you? How are you doing? Gị si ya, adị m mma. Adị m mma. Kedu ka ị mere? Asịsa gị abụrụ adị m mma. Kedu ka ị mere? Adị m mma. Kedu ka ị mere? Adị m mma. Adị m mma n'asụsụ oyibo pụtara I'm fine. Adị m mma. Kedu ka ị mere? Adị m mma. Ndewonu. Eji m aka na unu na-amụtakwa ihe n'ihe nkụzi nke a. Ọ bụrụ na o nwere ihe ị mụtara, biko derere anyị ya n'ihe edemede comment section. Ọ bụrụ na o nwere ihe ị mụtara n'ụbọchị taa, biko denyere anyị ya n'ime edemede comment section. Ọ bụkwara na o nwere ụzọ ọzọ ndị obodo unu si asụkwanụ ya, ịma na m si m na mbido na Igbo na-asụ n'olu n'olu. Ya pụtara na enwekwara ọtụtụ ụzọ ọzọ ị nwere ike iji kwuo ihe ndị a. Ọ bụrụ na o nwere ụzọ ọzọ ị mara a ga-eji wee kwuo ihe ndị a, denyekwara anyị ya ka anyị nwa na-amụtakwa. Ihe ọzọ m chọkwara ịkụziri gị dị oke mkpa bụ ka esi asị daalụ n'asụsụ Igbo. Daalụ bụkwa ihe ọzọ dị oke mkpa na nwaanyị Igbo maọbụ nwoke Igbo maọbụ ụmụaka Igbo kwesịrị ịma ka esi ekwu daalụ. Daalụ pụtara n'asụsụ oyibo thank you. Thank you. Ọ bụrụ na mmadụ si gị ndo, ị gwa onye ahụ daalụ. Ọ bụrụ na mmadụ si gị ndo, gị saa onye ahụ daalụ. Ọ bụrụ na mmadụ nye gị ihe, gị saa onye ahụ daalụ. Ọ bụrụ na mmadụ si gị ndeewo, gị saa onye ahụ daalụ. Daalụ nwere ike ịpụta n'ihe niile dị iche iche. Ị nwere ike iji daalụ saa ọtụtụ ihe dịgasị iche iche. Daalụ, thank you. Daalụ dị ogologo mkpa. Daalụ dị mkpa na onye ọbụla maara ka esi ekwu ya. Maka na ndị Igbo siri na ekene dike na nke o mere eme, o mekwa ọzọ. Igbo bụ Igbo, ekene m unu. Ihe ọzọ m chọkwara ịkụziri unu ụbọchị taa bụ ihe ị nwere ike ikwu ma ọ bụrụ na imejọọ mmadụ. Ọ bụrụ na imejọọ mmadụ ma ọ bụkwanụ mmadụ merụọ arụ, ihe ị nwere ike ịgwa onye ahụ ndo. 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 Ndo bụ ụzọ ndị Igbo ji emetere onwe ha ebere. Ndo bụkwanụ ụzọ ndị Igbo ji ayọ mgbaghara ma ha mejọọ mmadụ. Ndo nwere ike nke ukwuu
ndo bụ ụzọ ị nwere ike iji mepee obi ndị mmadụ. Ndo bụkwanụ ụzọ ị nwere ike iji meghepụ onwe gị, gosite ka obiọma gị dị. Ọ bụkwanụ ụzọ ị nwere ike iji mee onye nọ na ihe ụfụ ya enwe obi aṅụrị. Ọ gịnị ka ndo pụtara? Ndo pụtara n'asụsụ oyibo sorry. Sorry. I'm so sorry. Ndo. Ndo. I'm so sorry. Sorry. Ndo. Ndo. Ọ bụrụ na ị marọ ka esi asị ndo, ọ dịkwa ezigbo mkpa na ijere mụọ ya nwa bụ ndo, maka na ndo anụnwa ọ na-emepere mmadụ ụzọ. Ihe ọzọ m chọkwara ịkụziri unu n'ụbọchị taa tupu m apịachie okwu m bụ ka ndị Igbo si asị ka ọ dị. Ọ bụrụ na gị na mmadụ kparịchaa nkata, ma ọ bụrụ na gị na mmadụ kparịkacha nkata, ọ bụrụ na gị na mmadụ nọkọcha ọnụ, ọ bụrụ na imecha ihe ị na-eme, ọ bụrụ na gị na mmadụ kparịkatacha ụka, ị chọzịa ka ị laba, ọ gịnị ka ị nwere ike ikwu? Ka ọ dị, ka emesịa, ka ọ dị, ka ọ dị maọbụ ka emesịa bụkwa n'otu ihe. Ọ pụtara n'asụsụ oyibo goodbye. Goodbye. Ka ọ dị, goodbye. Ka ọ dị maọbụ ka emesịa pụtakwara otu ihe. Ka ọ dị maọbụ ka emesịa pụtakwara otu ihe. Ya pụtara n'ọnụ oyibo goodbye. Biko na ụmụnne m, eji m aka na unu mụtara ọtụtụ ihe n'ihe nkụzi nke ụbọchị taa. Biko, achọrọ m ka ị mara na ka esi amụ asụsụ bụ ị na-amụta asụsụ, ị na-asụkwanụ ya mgbe ọbụla, ị na-asụ ya, na-amụ ya, na-asụ ya. Ọ bụrụ na sọsọ gị nọrọ, ị na-asụ ya, gị na ndị ọzọ nọkwara, ị na-asụ ya. Ọ dịkwa mma ma sụjọọ ya. Ọ bụrụ na ịsụjọọ ya, o nyere gị aka ịmụta ya ọsịsọ, maka na ndị oyibo siri na practice makes perfect. Ịsụjọọ, o nyere gị aka ịmụtakwa ọsịsọ. Ya mere, atụkwa n'ụjọ ịmụ ihe ndị nke anyị na-ewetara gị. Ị na-amụ, ị na-amụta. Ị na-amụ, ị na-amụ, na-amụ, na-asụ, na-asụgasị ya. Ịfụ ndị mmadụ n'ụzọ, ị na-asụ ya. Gị na ezinụlọ gị a na-asụ ya. Onye Igbo ifuru nọ ebe ị nọ, ị na-asụ ya. Achịgodi gị ọchị, na-asụ ya. Oge ga-abịa mgbe ị ga-amụtacha ihe ndị a, gị bụrụzia onye nkụzi nke gị. Ka ọ dịnụ, echefukwana na anyị na-afụ ihe niile unu na-eme, ma ndị na-apịnyere anyị aka n'akara like na comment section. Biko echefukwana ịsọskraịbụ anyị na YouTube. Ọ dị ogologo mkpa ka ị wekwere ya na-akwadokwe n'ihe anyị na-eme. Apụkwana na nke ka mma na-abịa n'ihu. Ọ bụ mụnwa bụ Lọlọ Nnadozie. Ya dịrị unu mma, dịrịkwara ezinụlọ unu mma. Ka ọ dị n'oo. Ebe ịma na-ara egwu afọ ime aka, asị na-egbokata ide na ọkwapụ mgbe oluwa. Ka nkene bụ